ụmụaka, mkpụrụ osisi na akwụkwọ nri bụ ihe ndị dị oke mkpa maka ahụike anyị. Ha na-enye anyị ihe bekee na-akpọ vitamins nke na-echekwaba anyị maka ọrịa dị iche iche. N'ihe ọmụmụ a, anyị ga-amụ gbasara mkpụrụ osisi na akwụkwọ nri ụfọdụ, ihe a na-akpọ ha n'Igbo ma na Bekee. Unu dịkwa njikere? Ngwa ka anyị gaa nụ. Mkpụrụ osisi na akwụkwọ nri, mkpụrụ osisi na akwụkwọ nri ka anyị gbapụta ha. Mkpụrụ osisi na akwụkwọ nri, mkpụrụ osisi na akwụkwọ nri, mkpụrụ osisi na akwụkwọ nri ka anyị gbapụta ha. Mkpụrụ osisi na akwụkwọ nri: oroma, orange, okpete, sugarcane, ụdara, cherry, apụlụ, apụl, ube mgba, olive, ọka, maize, oroma nkịrịsị, lime. Oroma, orange, okpete, sugarcane, oroma nkịrịsị, lime, ube oyibo, avocado pear, anyụ mmiri, watermelon, ụdara, cherry, ube mgba, olive. Mkpụrụ osisi na akwụkwọ nri, mkpụrụ osisi na akwụkwọ nri ka anyị gbapụta ha. Mkpụrụ osisi na akwụkwọ nri: ube oyibo, avocado, cheleku, tamarind, ụkpa, walnut, akwụoru, pineapple, akị oyibo, coconut, ahụekere, groundnut, anyụ mmiri, watermelon. Mmịmị, pepper fruit, ọka, maize, cheleku, velvet tamarind, ụkpa, walnuts, ọjị, kola nuts, akwa olu, pineapple, akị oyibo, coconut. Mkpụrụ osisi na akwụkwọ nri, mkpụrụ osisi na akwụkwọ nri ka anyị gbapụta ha. Mkpụrụ osisi na akwụkwọ nri: nchụanwụ, scent leaf, onugbu, bitter leaf, ụgụ, pumpkin, ọkazi, wild spinach, ụzịza, pepper leaf, otuboala, tomato, ọkwụrụ, okra. ahụekere, groundnuts, unere, banana, apụl, aṅara, garden egg. Ugbu a ka anyị gụpụta akwụkwọ nri dị iche iche: nchụanwụ, scent leaf,
onugbu, onugbu, bitter leaf, otuboala, otuboala, tomato. Mkpụrụosisi na akwụkwọ nri. Mkpụrụosisi na akwụkwọ nri ka anyị kpọpụta ha. Mkpụrụosisi na akwụkwọ nri. Ụtazị, bush pork, inine, spinach, mgbọlọdị, water leaf, ose, pepe, gọkwala, kukumba, akwụkwọ aṅara, garden egg leaf. Ugu, ugu, pumpkin, ọkazị, ọkazị, wild spinach, ụzịza, ụzịza, pepper leaf, ọkwụrụ, ọkwụrụ, okra, akwụkwọ aṅara, akwụkwọ aṅara, garden egg leaf, inine, inine, spinach, ụtazị, ụtazị, bush pork, mgbọlọdị, mgbọlọdị, water leaf, ngọpụala, ngọpụala, cucumber, ose, ose, pepper. Ụmụaka, anyị amụtala mkpụrụ osisi na akwụkwọ nri dị iche iche, ihe a na-akpọ ha n'Igbo nakwa na Bekee. Gbaanụ mbọ na-ata mkpụrụ osisi na akwụkwọ nri, n'ihi na ọ ga-eme ka ahụ gị gbasie ike. Ọ dị mma, n'ebe a ka anyị ga-apịachi ihe ọmụmụ anyị nke taa. Mana cherenụ, tupu anyị ala, ka anyị gụọ egwu mkpụrụ osisi na akwụkwọ nri.